aka na-achị Anambra Steeti ọkammụta Chukwuma Charles Soludo ekwuola na ọchịchị ya ga-ebinye aka n'akwụkwọ iwu n'izu ụka na-abịa n'ịmachi ndị na-ekpo aja n'oko. Gọvanọ Soludo kwuru nke a n'emume mgbape Dr. Alex Ekwueme Civic Center dị n'Awka o wee kọwaa na ọchịchị ya ga-ehibe otu gbanụgbanụ ga-enwe ndị nnọchiteanya si n'ogbe ise nwere n'obodo ahụ iji wee fụ na etinyere iwu ahụ n'ọlụ ma nwụchikọọ nnukwu ụgbọala ọbụla na-ada iwu ahụ taa ha afụ ka o si wee kwesị. Ejike Abana ga-akọdalu gị akụkọ akụ. Gọvanọ Soludo kwuru na gọọmenti ya ga-eguzobe ndị ọrụ otu gbanụgbanụ bụ nke a ga-esi n'obodo dị iche iche nọ n'oko wesịta ndị mmadụ ma kwuo na ọ bụrụ na ewube nke a na onye ọbụla nwere isi bụ onye a ga-eburu ụgbọala ya dọkpuo n'ime. Ọ gara n'iru kwuo na ihe gbasara mbuze bụ nnọọ nke na-echere obodo oko aka mgba dị egwu ma kwuo na ọ bụrụ na ndị mmadụ gaa n'iru na-ekpo aja ma ọ bụrụ na nwere ka esi wee gbaziri ha, obodo oko bụ nke ama na-anụzi maka ya n'afọ 50 maọbụ 60 na-abịa abịa. Ọ gara n'iru kwuo na mmepe obodo bụ nke enwere ike ime ma ọ bụrụ na gọọmenti, ndị nnọrọ onwe nakwa obodo dị iche iche jikọọ aka ọnụ ma kpọọ oku ka onye ọbụla nwaa oke nke ya. Na mbụ ka President General nke Oko Chief Luke Nweke toro Gọvanọ Soludo maka ọrụ dị iche iche ọ na-arụ n'obodo ha, ebe ọ kpọrọ oku maka ọrụ ndị ọzọ gọọmenti kwesịrị inebe anya. Onye jibu ọkwa Chairman Police Service Commission Chief Simon Okeke, National Vice President nke Ọhaneze Ndị Igbo Worldwide Chief Damian Okeke Ogene, eze ọdịnala Oko ọkammụta Laz Ekwueme tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme, ebe a nọkwa na ya gbape ya bụ ụlọ ma kpughee akpụrụakpụ Dr. Alex Ekwueme. Ejike Abana maka akụkọ ABS.